nsọ mkpụrụ egwu nke isisi na anam obodo na mabịa ka nsị abịa egwu ikolobịa siba siba oyolema ana m obodo eze ụmụnna m ebute gị ike ana m obodo eze ụmụnna m ebute gị ike egwu abụlụ ụwa m ụmụnne m egwu ụmụ ka njem ọfụma egwu ụmụ ka m na-eti na mejiri egwu nwe bịa egwu maka njem ọfụma ụmụnne m onye Chinedu Chiedu Udọba nwa Chineke Udọba onye ụmụ na-ekene aka the light money na Port Novo ekene gị yo mana mmero furokwa Obiora Chinedu nyabu capital money na Port Novo eze onye Chinedu capital money odogwu capital nwanne m n'ọnụ ka m na-eti egwu na-emu ka m na-eme mmanwụ capital nwanne m na-emu ka m na-eti egwu Chinedu nwanne ụdọ gara odogwu egwu abụ egwu m na egwu abụrụ ụwa m n'ọnya ka m na-ekwu ana m obodo eze mmanụ m akpatasị gị ego obodo na m ahụza gị ego na mmanụ m akpatasị gị ego nye ka nji ekene eze yi uchiri Ebuka Chukwu Ebuka nwoke afọ nwamba successful money odogwu successful money ka mụ na-ekwu okwu ya igiliga ana m obodo eze ụmụnna m ebute gị ike ana m obodo eze ụmụnna m ebute gị ike obodo mmiri gbara okilikili obodo Chukwu kere ụchọ mma ya ka m na-ekwu egwu abụlụ ụwa m egwu m ka m jeje ndị obodo na mụ na egwu na-eme ibe gụnụ marụ onye ke nọyi m onye ka mmadụ ka ibe emeka n'onye ka m na-ekwu owe na onye bọọlụ mmadụ ka ọnụ ụmụneke na-eyi ana amụ amụrụ nwa amụta odogwu onye ka mụ mmadụ ka nwanne emezi ọya ọ ga-adịrị mma n'alụ ije n'ụwa amaka esko nwere obodo ezi oyi Sunday sko ọnọdụ ugo kọma mgbala na oyi esiko olume ekene gị n'alụwo n'ije n'ụwa amaka nwanne m ezi oyi m osiko nwere obu ọnọdụ ugo ọma mbala nne m ka m na-eme mmanwụ n'ije n'ụwa m ana m obodo nna m nwanne na m enwesigo ego ana m obodo eze obodo mmiri gbara okilikili obodo Chukwu chere chọ mma obodo
obodo chukwu kala ịchọ mma obodo eji ebuli ofuma n'ọnya ka m na-ekwu famụlụ nwa mụtanụ Chinedu Chiedu akwa lọkwura onye go ụmụ nwa ama ndị a ezi onye Chinedu onye ego m onye so na-eke na-eyi Chiedu nwanne so ndị dịka onye aka Chinedu onye ego m ana m obodo eze ụmụana m ebute gị ike ana m obodo eze ụmụana m ebute gị ike egwu enwu ka ndị aga egwu nwa ka njem ọfụma ụmụnne m ibe malụ mma ga-eme ụmụnne m ibe malụ mma ga-eme na ya ememe ego ogo na ya elijubego afọ obodo a na m akpata gị ego n'elu ụwa mmụọ n'ọnya ka m na-ekwu ilu Imo steeti ebe ahụ ka ị ga-anwụta na mụ na m akpata gị ego n'ọnya ka m na-ekwu ilu na-adeta na ị ga-anwụta na mụ na m akpata gị ego na mụ na m abụ oge ego anya ilu Enugu steeti ilu ebe ahụ na ị ga-anwụta na mụ na m akpatawa gị ego obodo anyị bịara anyị enwelu na nwụrụ onye eme ije ụwa okwu ego ka ị na-ekwu n'ogbe ekwu ego n'ọnya ka a na-ekwu onye go ụmụ nwa mama ndị a egwu ụmụ ka nji aga ama ebula egwu ego ana m obodo eze ụmụana m ebute gị ike ana m obodo eze ụmụana m ebute gị ike mana mmelo zorokwa Udenna azọ okeke Gucci money haka na Tamil Nadu India kanje kenezo yemu Udenna azọ okeke Gucci money onugwa Gucci money Gucci nwanne m na mụ ka na-eti egwu Gucci nwanne m okwu ifungo ka nna eme mmanwụ Gucci nwanne m onegwu abụrụ ụwa m ha ka na Tamil Nadu mgbachi igwe nwa mama egwu m ka nji eje n'elu ụwa ana m adịgo mma mmụọ na m enwe ego ka nje kene onye Malechi Anthony onye gba nnukwu enye ọma eze onye ma ya Malechi onye Malechi Anthony aka Sapi Money ike na lu Kenya jebili egwu ụmụ ka nji aga egwu abụrụ ụwa m egwu abụrụ ụwa m ụmụnne m egwu abụrụ akala m egwu ụmụ ka njem ọbụma Sapi walewu ike na Kenya ebe ọ bụ ka ị na-achụ ego onye Amechi nwa mama onye Amechi m ekele gị na alụ ije elu n'ọnya ka m na-ekwu n'elu ụwa ana m obodo eze ụmụana m ebute gị ike ana m obodo eze ụmụana m ebute gị ike na-ekene Ejike Sunday Obono onye nwere ife ji ebi ego
ikilike ego n'ụmụ ese na mụ ọbala nwa gbado anya n'ije ụwa ga-adị mma o onye aka m eji ike eji aka inwe ọbọ nnọọ inwere iwe ji ebi ego eji aka na onu m ekene egwu ọbụ egwu m ụmụnne m egwu m ga njem ọbụma ndị obodo m n'egwu abụla ụwa m ka ndị ekene ezoghị m jide ọfọ onye ekwe manjapi jide ọfọ manjapi nwanne m ọnụ ụmụ na-ekene yi jide ọfọ ezoghị m na n'ụmụ ka m na-eti egwu jide ọfọ manje ezoghị m chikasị m ka nkene gị chika ọba ego nyesị m kene ọba ego nwala ododogwu ọba fọleva na onu m ekene gị daalụ ijenu n'ọnya ka m na-ekwu jide ọfọ ma nje daalụ jide ọfọ na onu m ekene yi n'ebe onye nso n'ọbụ m na-ekwu ọnụ m na-egwu egwu m ka nje ego ma mmerụ zorokwa Sunday Udalo Atele Nabu Echi White onye bọ Sunday White nwanne na-enye wit Sunday nwanne m na mebụla egwu wee bịa nwanne m White bịa White na-enye ibe egwu m egwu aga Sunday nwanne m egwu abụrụ ụwa m ụmụnne m egwu m ka njem ọfụma n'ọba egwu m ka nje aga egwu akala ugo m ụmụ ana m obodo eze ụmụnna m ebute gị ike ana m obodo eze ụmụnna m ebute gị ike ụmụana m akpata gị ego ụmụana m ahụba gị ego ụmụana m akpata gị ego ilu ọ dị n'ime Ọnịcha moto niile nke a na-agba eziokwu ụmụana m nwee 50% n'ọnya ka m na-ekwu ị na-anụ n'ime Asaba moto niile nke a na-agba ma bụ ụlọ niile ka alụrụ alụ ọdụ ụlọ 100 ụmụana anyị nwe 50 Igbo niile na-ekezi 50 ego dị na be anyị ego anatago na ana m ụbịa bili anyị ụmụnne m n'ọnya ka m na-akọwa ibe maka mma na omume ndeba ana m ụmụrụ n'abọ ka m na-ekwu n'ọba ka m na-akpọ ibe nwa mana melo furokwa Chukwudi Topito aka Komboyi Lombard ezigbo nwada na-emelu obole fọma anyị ekene gị n'ọba na mụmụrụ nwa eze onye m Komboyi m ekene gị ezi nwada a na-amụba amụlịa n'afọ mgbe bụ onye ịchọ Komboyi nwanne m na mekele gị dalụ ana m obodo eze ụmụnna m ebute gị ike ana m obodo eze ụmụnna m ebute gị ike Ikechukwu mba na-efo Ogbuzulu ike mele ọrụ odogwu
Ogbevi Ike Odogwu ka ndị eke na ọyị m Ikechukwu nwamba na-efo Ogbevi Ike daalụ manya bụ Ogbefi Ikechukwu Mbanefo Obuzulu the youngest money na Port Novo igiliga gomekene gị nwanne kele nwanne gị Nabu Chinedu banka onye jela akwụkwọ ma nwekwa ego ekene ego ndị a bụ ndị anamọm ụlọ n'afọ ndị na-eficha obodo anya mmiri onye aka Chinedu banka nwanne na m ekene gị Chinedu nwanne na mụ ka mụ na-eti egwu abụrụ ụwa m egwu mụ ka m ji ekele abụghị nwanne m Fidelis bụ onye ekwele Odogwu Fidelis onye ekwele maintenance money na m ekene gị abụghị maintain nwanne gbe ụmụ eze anamụ n'ọbụba mụlụ nwa eziokwu m abụghị na nlu abụghị nwanne m na mụ na-eti egwu amaka ọmụ egwu abụrụ ụwa m n'elu ụwa ana m obodo eze ụmụnna m ebute gị ike ana m obodo eze ụmụnna m ebute gị ike onye kene onye aka Chukwu nwa ka afọ onye ka nwa igwe onye ka nwa udekwe Odogwu na Jakarta afọ iru ofe emeta esemo ụmụnna m ebute gị ike enjoyment nwa igwe onye ka nwa igwe rumekene dị na Jakarta ebe ahụ ka ị na-achụ ego igwe ndị mana m ụmụ na-abụ ndị eji enwe ọfụma ndị na-eme ka ọ dị mma mana mmelụ zorokwa ọfọma mmadụ bụ eze mmapọ mmadụ bụ eze n'ụmụ eze anam aka Inspector Sherman Ugbo inele something egwu a ka iji ekene gị anyị were ekene na-ekene onye ka Chukwu nwa Akwalọ nwa bụ nwanne ya bụ legit money na Port Novo egwu ekene gị onye ka eze enyi m onye ka Chu legit money dalụọ legit nwanne m na egwu na-agba dalụọ egwu abụrụ ụwa m ka ndị eke nọghị m Chukwu nwe ike obodo ebe gị na Jakarta Chukwu nwe ike na onume ekene gị dalụọ na-emu ka nna kpọ eze onye nwe ike obodo ebe ị gị na Jakarta n'ịnọ na-esi ya ebe ọ bụ ka ị na-achụ ego ụmụaka na-amụ ụmụlụ n'afọ ndị eji bili obodo ndị bụ mere anyị ji eje obodo na ka na-ekwu n'ọba ka na-ekwu ebe a ana m obodo eze ụmụnna m ebute gị ike ana m obodo eze ụmụnna m ebute gị ike mana mmelụ furokwa ezi oyi aka m ndụ bụ eze Udekwe aka aka onye nwetarụ ka e ga-enye ya ndụ bụ eze nwe igwe anamba igwe nkwa
ndị eke nọghị mụ ezi onye nchi nọ nso ji akụ ọnụ ụmụ na-ekene gị na alụwo ezi onye nchi nọ nso staki dị nwanne m Uganda ka ị nara obili ezi onye nchi nọ nso ji akụ Uganda ka ị nara ojebili chi nọ nso nwanne m na mmekene gị na alụwo ụmụaka na m mụrụ n'afọ ka m na-akpọ Chinonso nwanne m nwa obodo oyibo nwa ji akọ ihe nwuo Uganda ka ọ na-alụ obili ebe ahụ ka ọ nọ wee bụ ego igwe ihe m ije enu ka m na-akwa mamiji ụwa bụ afọ ya dedo ndị ekene chikeluo ka afọ eze onye chikeluo nwere okwute ndị Igbo na ndị obi okwute nwere obu nwanne chikeluo nwanne mụ na mmekene gị okwute Chukwu keluo oke n'isi onye ọbụla adalụ nke ya chikeluo nwanne m na ọnụ mekene gị eze onye chikeluo Chukwu keluo oke n'isi onye ọbụla adalụ nke ya ma chiketa oke n'ezi ụfọdụ ndị ga-agba aka na ije enumo n'ọnya ka na-ekwu okwute ndị Igbo na ndị obi n'elu ụwa okwute nwere obu nwanne ụmụaka na m ụmụlụ n'afọ ụmụana m akpatasị gị ego obodo na m emebe ego ọfụma eziokwu na ego dị n'ọbara anyị nwanne m ochikeluo n'elu okwute nwere obere okwute nwere obi eji eli ego chikeluo nwanne m na m ekele gị igiliga olu m na-ekene ka nje kene chika obe ego maọbụ na-adada chika nwanne m maọbụ na-adadebe obe ego na m ekele gị igiliga olu m na-ekene gị chika obe ego na ị ga-adị ndụ ibe malụ mma ga-emelu gị chika n'ike bụ nnekwu ego chika nwanne m nnekwu ego na ọ na-abịa abịa ndị na-achikeluo okwute na ndị obi nna bụ na-eme m ọfụma ụmụnne m Chukwu keluo ụwa gozie ndị na-amụ mụlụ n'afọ ka m na-akpọ ife a anyị elu ndị otu m egwu m na-ekene mana mmelụzikwa Uchenna Olise Sebastian nyabụ obi nwere ego na Delta kanye ekene ezoghị m Uchenna onye ego Olise Uchenna obi nwere ego na Delta obi nwanne m gana ka ị na-alụ obili ebe ahụ ka ị na-achụ ego obi nwere ego na Delta ka nje ekene Ike nwanne m nya bụ ike obi ike Chukwu n'obi Ike nwanne m nne m ka m na-eti egwu ike obi onye mụzi amụ dalụ n'elu ihe m iji ụwa mama m iji ụwa bụ olili ije nuo na m na-eti egwu m ka nji aga enyeke n'ezi oyi m ihe m iji ụwa ndị mụ n'afọ na-eliko mana mmelụ furokwa Chukwu nọ nso nwachu ego mmiri ọkwa na mụ mụrụ nwa igili
adịlị mma onye ji ụwa nne m ụzọ mụba anyị nne obodo m dịka okwu n'ụlọ egwu m emeka ebe a na-ada eti ego egwu n'ụlọ egwu m nne m ụzọ mụba anyị egwu ọ bụ olu ụmụ ka njem ọfụma ka ịmali na mmebula egwu wee bịa ego maka njem ọrụ daalụ Ana m obodo eze ụmụana m ebute gị ike